ya bụ na o gbucha nwanne gị na ọgụ aka ọfọsi ya bụ na akwadoghị m ya bụ nwoke ihe ọbụla a sọkwara ya mee ịpụtazi openly na igwe mmadụ li wee si gbuo Nnamdi Kanu ma ọ bụrụ na achọọ udo. Aga m asị na Nnamdi abụghị Jizọs anwụchago ọnwụ maka anyị niile onye ọzọ anwụna ma ya bụrụ ọbara onye Igbo. Mana ka njụọ gị ọ bụrụ na mgbe ife a na-afịọ n'ala Igbo na-egbu nwunye gị na ụmụ gị nwunye m anọghị n'ala Igbo. A sị nke ọ bụrụ na-egbu nwunye gị lesi na o jere bere ma o jere te na-egbuo nwunye gị na ụmụ gị kedu ihe ya bụ your feeling toward ihe nwoke a kwuru? No, ihe ga-abụ my feeling bụ na maka amaghị m onye Nnamdi enweghị mgbe anyị gụtara na o ziri ndị ga-agbuo m. Ikwuwe risef ebe onye mụnwa nwere ihe na bụ onye dịka Simon Ekpa ahịze ndị ihe na-akpọri ego kịta etu ọbụla ọ dị na enweghị mgbe Nnamdi pụtara si gaa gbuo unu ndị Igbo. Ọ bụ eziokwu na ọ na-apụta ọba mba gbaa egbe ọnụ mee nke a ebere isi eme nke onye mana ọ bụrụ na e nwere etu o si metụta m ọfụchi na ama m na o metụtara m maka ọkụkọ na-ene etu o si ahụ ọkwa osigbo onye ọba ebe onye so na ihe m na-ekwu bụ na ọ bụrụ na o metụrụ m n'ụdị ahụ except ma ọ bụ na m maarụ hoo ha na-ekwu ebe mmiri so baa opi gbọgọrọ ana m ekwu ya na-ekwukwenye ya ana m asị na ọ maka na o merụ m jiri n'aka na eziokwu na ọnya bụ ana m asị nwoke m ma gụwa mezu